a na-ebulukwa mmadụ elu ọbụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochitubelu nwoke ọma na Oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochitubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu kampụrụ ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-anyị fọnta mbaki ndị okenye anyị fọnta mbaki fọjasị kala aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. N'ụbọchị taa n'ihe anyị ji wee bịa isiokwu anyị bụ more you should know about the mariners part 2, ihe niile ị kwesịrị ịma gbasara ndị mmiri agba nke abụọ ya. Mana bifo anyị gaba n'iru, maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m na soshal midia, afa mgbe Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite afa nji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata agwada m gị isiokwu anyị ji bịa, mana bifo anyị gaba n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba ka na-aga n'iru. Ụbọchị ikpeazụ nke ọnwa ka anyị ga-achịkọta ya n'afa ndị niile sonyere na ya bụ aja, ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo. Agwara m gị na distansị abụrụ ịbara ya n'ọrụ mmụọ anyị na-arụ na tempụl maọbụ na aja anyị na-achụ maọbụ n'afọ anyị na-agba. Nke a bụ ofu. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ị ka nwere ike isonye na nke Ọktoba maọbụ isonye na nke ọnwa Nọvemba. Ndị mmadụ ebuku okwu na Nọvemba. Fat o nwere ndị bụ ukwu throughout the year. Yes. So ọ bụrụ na ị chọrọ isonye na nya bụ aja, ndị na-esonye na nya bụ aja amarịgo ka o si adị, mana maka gị ọbụ onye ọfụ, nke a bụ aja bunye elu, aja epụta ihe. Anyị anaghị esho testimony na soshal midia maka ọdụrụ nesesịrị, ọ bụrụ ihe anyị maka ebe. Mana ana m achọ ịgwa gị na ike dị na aja a na-achụ n'igwe. Ihe anyị na-eme bụ isonyela anyị na nya bụ aja, anyị plezentie ya 3 prayer request ọta, na-achụ aja, na-agụ ụfọdụ ekwubi okwu n'afa gị. Ụbọchị anyị ga-achịkọta ya, anyị ga-ejekwado chụọ aja dị iche iche, mesara aka dị iche iche. Ụbọchị ya nwa na-achịkọta ya, anyị ga-eje na mmiri chụọrọ ndị mmiri aja, mesara aka, then gbakọtazie n'elu ana chụọ aja 20 days of work na tempụl, kwụkwazi ebube emesara aka na tempụl. Ndị mmadụ na-adọkwazi rie gbago ọhịa ya maka ike dị n'ịchụ aja. Yes, ọkachasị ka a na-achụ n'igwe, ka bụ ihe ya ama. So ọ bụrụ na chọrọ isonye na aja, forward ya 3 prayer request, email donation token to the account number.
chat am na WhatsApp. I'm passing other details I did for you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta mbụ send the message ma ọ bụ na ịgbara akpọ. Ọ bụrụ na m dị busy na m enwere ike ipik my PA will pick it. WhatsApp number bụ 08138243871. I repeat 08138243871. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Mana bifo anyị mee nke a, ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, gwa ndị mmadụ gbasara Eziokwu TV. Ọ bụrụ na na soshal midia ka ị si anụ olu m, metụ aka na share button, nwere ihe ọ ga-ewepụ n'ahụ site n'ụzọ dị etu a wee mee ka ndị ọzọ nụkwa ihe ị na-anụ taa. Ọ bụrụ na ị na-esonye anyị n'Eziokwu TV na-ịchọrọ ịnụ nkụzi ọzọ ma ọ bụ na o nwere nkụzi niile anyị kụzigoro n'ihe gbasara ọdịnala ịchọrọ ịnụkwa ọzọ, jee na my YouTube channel, personal YouTube channel, Ogbuefi Eze-Ana, Ugochitubelu Oraifite. Yes, anyị nwere over 1000 lectures nkụzi anyị na-akụzi kwa ụbọchị over years. O nwere ihe ị na-achọ ịnụ n'ọdịnala Igbo ime anụ ya bụ channel. Nke a bụ ofu. Nke ịbụa, ihe ọzọ m chọrọ ka ịghọta na ya bụ ọ bụrụkwanụ na ị na-esonyere anyị n'Eziokwu TV na ị na-awọchi Nollywood movies anyị na-esho na ya bụ television through life stories. Our movies are very unique. You can't watch it any other place. Ọ bụrụ na ị chọrọ ịwọchi ya bụ movie ịwọchi n'Eziokwu TV, ọ bụrụ na English movie, jee na Ugochitubelu movie productions na YouTube ịwọchi ya. Ọ bụkwa nọ Nollywood movie Igbo ịwọchi n'Eziokwu TV, gaa n'Eziokwu TV Nollywood movies ịwọchikwa ya. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa. Our mission is to help people live better life. N'ụbọchị taa ihe anyị chọrọ ịkọwalụ gị ebe ihe niile ị kwesịrị ịma maka ndị mmiri. Ọtụtụ ndị mmadụ nụrụ so many things gbasara ndị mmiri, mana ana m achọ ịkọwalụ gị na ọ bụrụ ihe anwa anyị nụrụ. Most of times ihe ị nụrụ abụọ the right thing. Ọnya ka m bịa ka m kọwalụ gị dịka onye mgbasa ozi ọdịnala Igbo. Maka a sị na onye amara ebe a nọ n'ozu chee ebe ọ nwere kwesịrị ụkwụ. Nke bụ na nke ọzọ bụ na ihe ị marọ is only a mystery to you. Ọ bụrụ maka mmadụ niile, ihe ị marọ o nwere onye nwe ya. Ihe m chọrọ ịkọwalụ gị bụ na ndị mmadụ nwere wrong concept about the water people. Mana achọrọ ka m correct ahụ the impression by ịgwa gị the truth, how things stand and how things work. Nke mbụgoro bụ na mmiri, water is life. Yes. And why o ji wee dị mkpa ka ị connect ya with your element bụ na once you connect yourself with your element, I can tell you ọ ga-abalị gị. And they connect you onwe gị properly with one element, believe in me, you have already connected yourself to those four cardinal points, four cardinal elements. Maka amaala m ga-atụsị gị na ọ dị very possible mmadụ ịbụ onye mmiri connect you onwe with water elements. And if you build harmony between you and the mmiri and the water elements, believe in me, they will link you up to the other remaining elements because they work in harmony. Nwe maatụ sị gị na ọ bụrụ na family bụ ụnụ, yes, gị nwa na-ene m anya, family bụ ụnụ. O wee bụrụ na o nwere ofu onye, o nwere ike ịbụ nwoke, o nwere ike ịbụ nwaanyị, be too good to one of your brother or to one of your sister, na-emere family, na-emere ya ihe ọma dị iche iche, na-erota family unu, na-egosichie new love tebe family unu nọ. Nke bụ eziokwu na just matter of time, all the members of the family will begin to love that particular person. You know why? The reason bụ na onye anwa, nwanne unu ma nwanne gị nwaanyị anwa ya na onye anwa na-emere ya ihe ọma dị na mma. We always tell you people, your family members, the goodies ọ na-enweta n'aka enyi ya nwoke maọbụ enyi ya nwaanyị. Ọ continue ọ na-eme nke otu mgbe, your family members will like to meet him or her. Matter of fact, ọ bụrụ na ọ continue ọ na-eme ihe ọma wee na-enye ezinụlọ ụlọ, emegide ịfụ na ndị ezinụlọ ụlọ niile ga-alike ya. Ọ dị natural. So a sị na ofu aka lụta mmanụ ozu ọra niile ọnụ. So mgbe ọbụla ị connect onwe gị with one entity of power or element, and you have already built personal relations with those elements or elemental beings,
with time, all you and other elements will be friends. To the extent that you can actually send the message, they will go for you. So, but you must start with your own duty, your own element. And that is only one mmiri, we direct link within the mmiri. Start with them. Makanya na-esi na nke onye akarịa. Ndị mmiri abụ ya ndị otu, ya element, simple means na we nwere direct link with ndị mmiri. N'ụbọchị ọmụmụ gị na ndị mmiri ka wee nọrọ ọrụ. Ọ nwere nchọ ka nkọwala gị ihe ịghọtara ka ndị ka bụ isi ha na-anụ nkuzi m. Agwara m ụnụ na 4 cardinal points e nwere ahịa na-anọ ụbọchị na-anọ efu. Lese tata bụ orie. Ihe ọ pụtara na tata bụ orie bụ na feminine spirits ka nọrọ ọrụ taa. Yes, especially feminine spirit ndị mmiri n'ọha aka wee nọrọ ọrụ taa. So ọ bụrụ na na-amụrụ taa, ihe ọ pụtara bụ n'ọha nwa bụ ndị usher you in to this world of gross matter. Mụrụ na ịghọtara ihe nkọwa na ihe nkọwala gị bụ na n'ihe ọ pụtara nwa eji asị gị recognize your elements. Mma akọwalụ gị nkọwa ọdịnala Igbo na ya, nkwenye ọdịnala Igbo, kọwaziere gị etu ndị ọcha si wee perceive ya. Now, ihe na-achọ ịkọwalụ gị bụ na ihe dị na Sokoto dị na Sokoto. Ị nwere ike ime appreciate nke ndị ọcha, mana ị mara na ala Igbo nwere ihe dị n'ọfụ, ihe dị etu ọnwa. Ihe na-achọ ịkọwalụ gị bụ na ụbọchị ọbụla amụrụ gị nwere the sun radiation dị more active on that particular day. Enwere elemental beings nọ on duty on that particular day in Igbo spirituality. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na amụrụ ụbọchị orie, ị mara na ndị anjelu nke Chukwu na-eje ozi ụbọchị orie nọ n'ọrụ, n'ọha nọ duty. Therefore, ị nwere similarity with them. Ọnya kpatara ha ji wee nọrọ ọrụ that day, wee usher you in this world. Enwere ike ọ bụrụ na akara ịmụ yesterday. Enwere ike nne gị nọ labor since 2 days 3 days ago, eziokwu. Ejuru onwe gị nwaanyị na-amụrụsị gị even when ọ dịzi ka asị na n'ime emere gị mfat na ọ ya elu ụlọ ọgwụ mgbe anyị ime na-eme na ya dị ọ na-akwakọ ngwongwo na-eji na-akwado. O nwere ike ọkwụkọcha ngwongwo ahụ ma that day ya ga ọ mụrụ gị o ruo the next day ọ mụọ gị. Ejigo onwe gị nwaanyị o ji dị ka asị na ime megidere nne gị ime drọp gwa ọ bụrụ that day because na ndị a chọrọ ka ha nabata gị na this gross material ọ bụrụ ha n'ọrụ. Amachigwa gị na ndị the elements ya nwa welcome gị to this world of gross matter nwere bond, special bond gị nwa na onwe gị build go with them for the fact that na ha found the word and gị na ha nwere link. Ọnya ka ha ji wee welcome gị on the day ha n'ọrụ. Ịghọtara ya ka ị mara ihe ha dị eme na nkịtị. Na ọ bụrụ na ha welcome gị on that particular holy day bụ ụbọchị the feminine spirit bụ the mariners n'ọrụ. Now, ihe ọ pụtara bụ na inwe direct link with them. Mmadụ nwekwara ike inwe indirect link with ndị mmiri n'ụdị dị iche iche. Yes. Now, but ihe nchọrọ ịkọwara gị bụ maka ndị nwere link with ndị mmiri. Yes. So, mana ihe na-achịkọwara gị na mmiri enwere ilo. Mmiri anaghị akpa oke. Water is life. Mmiri na-eme ihe lụrụ unyi ka ọ dị ọcha. You can't do even without water. Fact, ndị sayensị gwakwuru anyị si anyị na biology si anyị na 70% of blood dị n'ahụ bụ mmiri. So you can see that you can run away from water. Yes. Akọla anyị akụkọ si na o nwere ihe mere n'obodo ndị Juu. Na o nwere mgbe e nwere oke ụnwụ maka na mmiri ezoro for a very long time karịa etu o kwesịrị ịdị in nature. E wee nwee ụkọ nri. So ihe na-achịkọwa we can do without water. Water mmiri na-eweta ihe ọma. Water represent life. Yes, water represent lubrication. Without water, nothing lubricates. Yes, especially anything ọbụla bụ a living thing. So ihe na-achịkọwara gị bụ na n'ịbụ onye mmiri na-enwe aṅụrị. Yes, so ndị mmiri abụrụ ihe anwụ unu na-eche. That is my point. Ụfọdụ ndị mmadụ na-afụta ndị mmiri ha nụ mermaids, ọ bụrụ na ha nụ water sprites. Yes,
efe iluo nọ ndị ọjọọ ndị a na-emere kastambin. Nke bụ eziokwu bụ na onye ọbụla na-asị gị n'iwu onye mmiri, o wee sị ka o jee disconnect ya gị na ndị mmiri, onye agha aghọtara how things work. You know why? Onye anwa na-afụ ya from the mindset of onye eriri eri ndị ụka. Ọ na-afụta ndị mmiri asị ndị ọjọọ. Nke bụ eziokwu na ndị mmiri abụrụ ndị ọjọọ, mana onye a na-asị ka o separate ya gị, ka ọ kpọrọ uje na mmiri je separate ya gị, nwee uche. Onye ahụ nwaanyị na o separetịrị onwe ya na ndị mmiri nke ya. Ọ bụrụ na o separetịrị na o ritenụrụ ndị mmiri nke ya, maka na ọ bụrụ na o separetịrị onwe ya na ya na ndị mmiri na-eri ilo, ọ mara eje na mmiri. Anyị maka na o nwere ụfọdụ ndị bi ya na-eje na mmiri, ọha ịma. Yes, mana ihe chọrọ ịkọwara gị bụ na onye anwa sị ka kpọrọ uje na mmiri ka ọ rụọ ọrụ mmiri, ka o separate ya gị ka gị na ndị mmiri ghara inwezi ihe jikọrọ ọnụ. Ihe m na-ajụ gị bụ kedu ka o si nwa si wee ka retain relationship ya na ndị mmiri sizie ka o separate ya gị. Ụfọdụ na-agwa ụlọ ihe maka na o nwere ike ọ bụrụ na ọ laikiri ego ya ka ị separate ya gị, ọ kụwachala gị ọfụna ikwechiri na separation ka ị chọrọ, ọ kpọrọ gị nara gị ego jee mee abara kata abara. Mana nke bụ eziokwu bụ na ọtụtụ ndị mmadụ na-abịakwute m sị ma Eze-Ana na ya chọọ ka e separate onwe na ndị mmiri, na ndị mmiri emegoro nka emeghị nka mee nka mee ya ibie na ya chọrọzi nka ọ na-agwa ha bịa ebe a wụọ m ụkwụ na kọwara ya ihe ọ na-achọ na ihe ọ na-achọ abụrụ the right thing, maka na o nwere ike ọ na-ekwu efu the mindset of ndị eriri eri ndị ụka. So mana ihe na-achọ ịkọwara gị bụ na maka na ọ bụrụ na onye ụka ọ ya afụta ha na ha bụ ndị ọjọọ, maka na ọnụgo mamed ọnụgo water sprite, uche ya bụgoro ndị mmụọ ọjọọ. Mana onye na-etu aghọtara how things work. Have you asked yourself ihe kpatara o ji abụ ihe ọbụla achọghị ife ọma edobe na mmiri? Okay, have you asked yourself why mgbe e jidere Jizọs ndị ụka ọbịa, achọrọ m iji datara Emeka story ịma wee mara ya, ejidere n'ọkwụrụ tas ya na ụmụ ndị na-eso ozu ya. O wee sị Pita nwa ha ji ọhụrụ ọsọ dịba na mmiri. Ha ruo na mmiri na azụ izi ha ya akụta, ha mepee ọnụ azụ a na ha ya afụ ego. Ndị mmiri nwere akụnụba, I can tell you. Achọwa na menetens dịba na mmiri, maka na mmiri ebe a ka akụnụba dị. Ọ hapụta ha ji wee nwere entertainment. In fact, ị bụrụ onye entertainment a na gị na ndị mmiri gị adọ n'udo, sorry wa afa gị. So onye na-achịkọwara gị bụ ndị mmiri nwere akụnụba, ha nwere ntame nwee imo. Yes, ndị mmiri etu ahụ ndị mmadụ si eweje ihe ọma na mmiri ka ndị mmiri si eredizikwa those goodies back to ndị mmadụ. Anyị debe ịrụ ọrụ mmiri, anyị na-eji ego na-adị ya ụdị ego dị iche iche, ịkpọrọ ego ayọrọ, ịkpọrọ ego obodo ọgwụ na ọdịya. Yes, as we are taking it to them, they are giving us wealth in return. Ọ maka na ịghọtara ndị mmiri abụrụ ndị ọjọọ. Those mamels ị na-afụ, those water sprites ị na-afụ, ị na-anụ maka na ịfụrụ ha. Forgetkwa pictures ị na-afụ na social media. Those pictures ị na-afụ with the imagination of an artist. Nke bụ eziokwu bụ na you cannot withstand the vibration and radiation of a single mammal. Yes, you can't. In fact, you may withstand yourself. Talk less of ịchọ ebe kamera dị. Ụfọdụ ndị mmadụ aghọtara ihe dị na mmụọ. Nke bụ eziokwu na ọ bụrụ na ịfụ mmụọ, ọ bụrụ na mmụọ a permitted gị to take picture, itekicha that picture just I nwere ya afụ ya. I'm a living witness. Unless ọ permitted gị, mana ọ na-adị very rare mmụọ ị permit gị. Yes, ọ na-adị very rare, very rare. Yes. So I can tell you na 99.9 pictures ị na-afụ na social media assume or mammoth picture are fake. Is created by the imagination of an artist. So so ya na-achịkọwala gị bụ na ndị mmiri adịrọ wicked etu ndị mmadụ si eche. Water is life. So ya na-achịkọwara gị ikwekwa na ka mmadụ si na ụdị na ọ na-alụrụ gị ọrụ mmiri jee na mmiri jee kewaa ndị gị na ndị mmiri gị. O kewaa gị na ndị mmiri gị ga-emesikwa ụwa gị. A na-ahapụ isi aka wee na-agba ụrịọ. Ndị mmiri gị abụ ndị otu gị, ndị gị na ha nwere nkwekọrịta, ndị gị na ha nwere ọgba ndụ, ndị usher in this world, ndị ị ga-eji wee jee oru wee jee Igbo.
ndị a bụ ndị ị ga-eji wee jee oru wee jee Igbo. Mana mgbe ọ bụla ijere jee severe that relationship between you and them, ihe ọ pụtara the battle line has been drawn. Nke mbụ na ị na-afụta onwe ha, ị na-afụta ha nwa ka ndị ilo gị. Ezi ha ji emeziere onwe gị ma nwe ọdụ ihe jikọ gị na ha. Mgbe ị mere etu ịma ọrụ ndị ji aka ugbo onwe gbochi. Maka na ndị Igbo na-atụ ilu si na onye hapụ ihe o ji ama mma mma ya alụọ. Ndị mmiri bụ ndị ji agba mma. Ndị aka ịhapụ mma gị ga-alụ my brother my sister. Maka na ihe na-esi na nke onye akarịa. Ndị a bụ ndị know the do's and don'ts. Ndị a bụ ndị ma ihe gbasara iyi ụwa gị from beginning to the end. Ndị a bụ ndị ga-aga ede gị kwudoro gị ka i wee nwee odogwu, ka i wee bụrụ odogwu ị kwesịrị ịbụ, ka i wee mekwazi odogwu. Maka na ndị anyị fụrụ ndị otu a bụ ndị ga-awụ their spiritual backbone. Ọ ha ga na-ebunye gị uche, ha ga na-anọnyere gị, ha ga na-ewepụrụ gị ogwu na ọkịrịka dị n'ụzọ, ha ga na-afight ya battle, ha ga na-enye gị connection, na-egosi gị ihe dị afụ na-eme in the world of the spirit. So mana mgbe ọbụla ijezi jee mee onwe gị onye ilo ha ka mma alụghị atụ onye esendịrị gị, ị tara akwụ ka ọ ka eze gị dị. Ọ Jizọs anyị na-ene anya ihe kpatara nji abụ na-ekwu ana m akpọ that personality called Jesus afa. Ihe nji akpọ ya bụ don't ask me whether ọ na-eme resist ma ọ na omere ka abụrụ ihe ji maka ya bịa. Ihe nji akpọ ya afa bụ na ama m na 80% of my audience have passed across Jesus' doctrine, Bible in one word or other. So it doesn't make sense ma ọ bụrụ na m nwere another knowledge ma ọ bụ nghọta nwere n'ihe gbasara mmụọ ma ọ based on other spiritual books I have read were na-akụziri gị ịma aghọta ya. Yes, so m meji ihe ịma wee na-akụziri gị ihe ịmara. So onye bata onye abụ na-ekwu aside ya Bible ị gara esi na dibia na-ekwutu Bible. Yes, ịbata nje ekwutu Bible na abụ one of once Bible scholar. Agụm Bible Genesis to Revelation 3 good times as a theologian then but ihe na-achịkọwala gị bụ ka story for another day. Mana ihe na-achịkọwala gị bụ na o nwere ebe ọ bụla Jizọs ga-anwasịrị ọsọ gị kpọọ ha ajọ mmụọ ma ọ kpọọ ha negative beings. O nwebụrụ ebe Jizọs sịrị mmụọ ọbụla die. He never used that word. You know why? Ama ndị chọrọ ịma why na o yuzuru ya. Ihe kpatara na o yuzuru ya bụ normal. You cannot destroy what you cannot create. Because we human beings here on earth are not permitted to take lives. Because spirit does not die. Spirit amanwụ na town. One of the questions to my dean of studies then, as a theologian then, young theologian then, I say, career battle as we Catholics then. On one picture, and that they were well known as a Catholic. I'm I forgot that picture. I have the Archangel Michael, Koji sword. Yes, Koji sword Naka. The another personality appeared as Satan, that is Lucifer. Now, where were the sword hour? I said, no, then when you my theology, our teacher then, why career battle was stop Michael from carrying out that threat to the letter, as in this was Satan. I'm wishing that Satan reminded you, remember, thou shalt not kill. Thou shalt not kill. In the 10 Commandments. Also, kill evil spirit, as in perceived or acclaimed to your mind, evil spirit, and the examples. Thou shalt not kill. You cannot kill a spirit. Yes, you cannot kill spirit because spirit is spirit, like human. That's why you are not permitted to take life of your fellow human, which is spirit. Yes, we are spirit. Only that we are wearing the earthly clock that's in the flesh, so that we'll be able to live in the world of the living. If not, we are spirits. But we are allowed to kill animals because they are not spirits. They are less.
that are there, they are source of our maintaining and nourishing our skin, our body, in order to live in this gross material, because our skin needs vitamins, which we can actually get from those animals in order to sustain our earthly living. So that one is not included. I'm talking about spirits. They are not permitted. Now, Jesus, I will say, Jesus enwere ebe ọ sị na Bible igosi m ebe ọ bụ na Jesus sịrị kill, then they have 100 kill. Mana ọ nwere ebe o kwuru ya. Ihe o kwuru ha sị, if he is not agreeing with you, or maybe he perceives that you are not the type of spirit he wants to communicate at that particular moment, say, go behind me, Satan, or go away from this person, or get out from this person. He never said that. Now, can you say, you go on? Then ọ bụ onye bụ ya. Ekele gị. Ebe nna gị ukwu Jizọs egburo asịrọ spirit die. Kedu ka o si dị gị ka ị ga-emegbu ya? Ya bụ nwoke bụ nna ya ụzọ mụta dị ọkpara. Kedu ka o si dịzie oke ya asị die as we speak now? Don't laugh at me. Eso m na ndị na-ekwu mgbe ahụ na anyị guzo n'elu nkume ahụ Jizọs wee na-akpọ ka ha rabụ mmụọ niile ma mpịapịa mmụọ niile na-asị ka ha kpọnwụọ na mgbọrọgwụ n'aha Jizọs. I can tell you, none of them is dying anything. In fact, they are wasting their saliva. As we speak now, somebody somewhere on a mountain, on every side, they may fast. Na-asị na ya akpọkọ mmụọ niile bụ mmụọ ọjọọ na-asị ka ha nwụọ n'aha Jizọs. Somebody is waiting somewhere. And I can tell you, nothing is dying. Nobody is dying. No spirit is dying. If what you need to see one, yes. So correctly, yes, you know, one thing over and over again and expect different results. Even your master, a clan master, yes, they don't even ask the spirit to die because he understands that spirit cannot die. Now, who gave you the impetus? Or your master, the spirit die. So since no human being can command spirit to die and spirit will die, then why doing those abracadabra? Now, so you're not those spirits we need vigil, name fasting. Now send them die, the mamas die, my dear, you are wasting your saliva. In fact, by mentioning that their names, you're already opening a war front. Non-start war fight, you cannot finish. So by either as I cast, I ban it, and rock, and rock, I can tell you no queen of Guardian, and double no quaggy when you see Boggy. And my check was that even Jesus I in the Kuma came with a boss and didn't really die. You know what you came was in Nimoya, I can't was yegi. Or whatever was there, or so yeah, or just one of Hasia and Habi. I was your king was in pneumonia, no Nuji, he is on the Ampa, Wabai the Nimi Gracie. He provided alternative. I not went all more Igbo in exchange. In fact, even to settle them, how by any me Gracie, sitting for me Gracie, by an mmiri Bausia, Uruguze feast, to whom we have been a mmiri. So what he had the car, or what he had the car, na ha die. So when you be how Makagan Boni ready, and our bottle gauge na mmiri, and then most more for the abracadabra, no, then I less separate than the one they have with the other. A try back is separate your way to a wild mode, if I now. God don't know a mistake out on the mother name, the Jana Miricona came any sick. Only now had Jana Miri in the sense Niger mother or Lumri. Hey, Buano man, what's a woman than my brother. He had the money name of water. When you go again, the million are something. What he had you, where had you brought them? If you are a million, but I brought I and I will about wash away immediately. It means nothing. Yes. It's shouldn't be million. What are the man each? I want each other. You can't each other and a million Nando. You were again a million. It deputy so waters. Yes, he dip it in the water because I don't want to let them in my Sean Baptist. They dip themselves inside water. Yes, he dip it inside the water for a while and release it.
Now, I had this idea that those things see deep inside water is for well-being and nourishment of other living things in the water. They will take it. Ọ bụrụ ihe sara aka nye ụmụ anụmanụ niile na-achọ anụ ha eri na mmiri. Mana ọ bụrụ ha na ometụ ha na mmiri for a while and it release. Ọ bụrụ na nke ahụ si na mmiri walk away from the water, it's already theirs. Hapụzie data ewu ahụ ma ọ bụ ọkụkọ anwa ọ na-akpagharị within the river bank. I can tell you. Ihe si na mmiri nwere ike pụtakwa rie ya. Is their own. Ọ bụrụ ihe enyere mmụọ. So ọ bụrụ necessary na ị ga-eji ebe a were mma n'afọ na ihe ị na-eme ọtụ nọ. That's blood in the tear that washing it away. Now, ọ bụrụ na gị nwa na onwe gị bụ dibịa na-ekpọgotara ndị mmiri n'ụlọ. Mistake ndị mmadụ na-eme ka m na-agwa gị. Ọ bụrụ na ịkpọgotara ndị mmiri n'ụlọ, ijena n'ebe ịkpọgotara ndị mmiri gị ebe iwere ha ọta debe ha dị ite dị ebe a na-ebuso ọbara ị na-eme ọtụnụ ihe a so na ihe nwere ike iji gbanwe otu ọrụ ga-ama aga ka nkọwara ha we do our doing it in the temple. Na temple Ugochitubelu na temple anyị nwere ọta ebe ndị mmiri m nọ. Now na ya bụ ọta anwa i decorate it ha na-achụ ihe dị ọcha mọba ha akwa decorate cha ha ọfụma idecorate cha ya ọfụma ọ ndị mmiri gị ga-enwe ọfọ ndị mmiri ọfọ ndị mmiri anwa ihe ị ga-emezi bụ etu o si dị na temple wu enweziri ebe adọ na ana ndị mmiri n'ilo abụrụ n'ime temple n'ile anwa adọziri ya ebe anwa akwụọrụ ha ụlọ ebe anwa ka adọrọ ana ha ebe ahụ ka a ga-anọ aja igburu ha anụ ihe mme iwere ọfọ ha jebe n'ebe anyị dọrọ ana ndị mmiri nọrọ ebe a gbuo anụ anwa izoke mana ije na mmiri direct na-ebunye na mmiri ma ọ were na ọbara na-efekasị mmadụ ahụ onye na-alụ onye ọrụ mmiri nwanne ọtọ na ọka ị na-eme ihe anyị na-eme nwere ike ibutere ihu ọrụ gbagba ihu ọrụ otu ọ nwekwara ike ibutekwa otu nye onye na-alụ ya imezi ihe ọ bụla the best. Yes, maka na ọ nwere ike ọtụtụ ịmụrụ nwere ike na-eme mmekasị maka na ịfụrụ onye nwa na-eme ị mụrụ ya chere onye ahụ the best practice mana ihe kpatara iji emekasị bụ na ị gbara ọsọ agwụ akụziri ọrụ ị na-eme mmekasị. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ịbịa na-eme mmekasị ọ bụrụ ọzọ uru na-akụwagoro gị gbasara ndị mmiri itinye n'aka n'ihe ọbụla ndị mmiri na-asụ ọgwụ mmiri na-emebi ọgwụ ndị mmiri na-asọ mpịtọ tinye aka na mpịtọ n'ụdị ọbụla ị nwekwara ike ide eme mpịtọ site na ịda eme mpịtọ ọnya batara ụfọdụ nwere ike sị gị na spiritual husband ma spiritual wife ya dị jealous. Ndị mmiri achọrọ isi na nkwụ na-efere n'ụkwa ya si ime na mpịtọ ụdị ma ụdị ọbụla then mmiri adịghị enwe ilo. They don't keep malice. They don't have ebu ihe n'obi. So ihe ebi life of simplicity ọ ihe eji mara ndị mmiri. So na nchịkọta ọ bụrụ na mmadụ ọbụla sị gị na ndị mmiri na-agba ụchụ ị mara na ọgụ nwa ụchụ iji aka gbuo onwe gị n'ụdị dị iche iche ma ọ bụ na iso na ndị na-asị I cast you, I bind you, I do this. These things ị na-eme you cannot finish what you cannot. Don't start war you cannot finish. Don't use yourself and make yourself on ilo ma ọ onye ilo ndị mmiri imeni ya ọ dịrọ necessary. So mara na ndị mmiri abụrụ ndị na-ewetara gị abụrụ ndị ihe ọjọọ kama na o nwere ike mpịawaazị ị na-enwe as a result of na imere ihe ị kwesịrị ime mana ọ bụrụ na ndị mmiri bụ ndị ihe ọjọọ no. Ịfụ na ndị mmiri gị na ndị mmiri mee udo ịmalụ na weekend ị na-anyị na ọnọ nwere ihe ọnụ na-erizi nye ndị mmiri na mmiri I can tell you will start seeing changes in your life. It works like magic. Yes. So ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a send them message na WhatsApp. Send them message na WhatsApp. Ma ọ dị chọrọ ka agbalị ha family 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ebe eme ebere ka ọfọ n'isi ndị niile sonyere anyị na-aja nke ọnwa ndị niile sonyere anyị na-aja ọnwa ka anyị na-aga ọfọ n'isi ha
ọ kachasị ndị niile na-esonyere anyị na-eshia meseji si anyị na soshal midia na-awụ ha nnecha ihe onyonyo anyị ha eshia ya a sị na ọmaka ya emere ụnụ agụkwazie m ọfọ n'isi ndị niile sonyere anyị ndị Friends of the Temple ya na ndị isi ndị Children of the Temple anyị na-aga ọfọ n'aha Chukwu Oke n'isi ụnụ sị na ọmaka ya emere ụnụ ndị niile ihe anyị na-eme na-amasị a sị ihe ọma ya emere ụnụ ihe ọma dị nne nnọọ ya dara nna na ọdịnala nọọ ya buru na ome n'aha Chukwu Oke kepụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa anyị kwụsị ebe a ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu ya gazie n'ọfọ daalụnụ ndị enyi anyị ndị na-esonyere anyị na YouTube and Facebook I want to show send the message in my private WhatsApp number. Send them here at 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ka ọ dịkwa n'oge awa nke eziokwu daalụnụ